Onye isi ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Ọka bụ Soludo Obidiegwu ekwuona na ọchịchị Gọvanọ Soludo bụ nnọọ nke gbasapụrụ aka na-anaghị akpa oke n'ụdị abụ n'ụdị wee kọwaa ya dịka nwoke na-anaghị achọ ịma agbụrụ onye sinia maọbụ mpaghara onye sinia. Soludo Obidiegwu kwuru nke a mgbe ọ nabatara ndị otu Non-Indigenous Association Anambra State bụ ndị bịara njem enyi mara ibi ya n'ụlọ ọrụ ya dị n'isi ụlọ ọrụ ABS na Ọka Maka Okoye ga-esi ebe anwa kọlụ olu gị akụkọ a n'isi. Soludo rụpụtara aka ma sị na ọ bụ sọ na Anambra na Lagos steeti ka enwere ezigbo ndị bụ ndị Naịjirịa na-alụ ọlụ na-abụghị n'obodo ha n'ihi na ndị gọvanọ ha bụ ndị na-adọnyezi ndị na-abụrụ ndị obodo ha n'ọrụ na ogo dị iche iche. Ọ gara n'iru ma kọwaa na Anambra steeti ga-ekwupụta na ha nwere ndị odeakawo mmadụ na-abụ na ndị ọzọzi lụrụ iteghete n'ọnụọgụ ndị bụ ndị na-abụrụ ndị Anambra ma adogotere ha n'ọkwa dị oke elu na Anambra steeti. Si na mgbe a na-eme nke a na ọ na-egosipụta na gọvanọ nwere nkwado wee nyere ihe mmadụ ga-arụpụta n'agbanyeghị ebe onye ahụ si. Ọ gara n'iru ma too ndị otu Non-Indigenous Association a ma sikwazịa na nkwado ha na ebe gọvanọ Soludo nọ bụkwa nke bụ ịgba n'ihi na ha bụ ndị rutere 20 maọbụ 25% ma agụwa ọnụ ndị Anambra. Ya bụ Soludo gara n'iru ma kọwaa otu ahụ dịka otu ndị eji okwu ha agba izu ọkachasị na ịdọnyere ọganiru nke dị na Anambra steeti ukwu na mbụri n'okwu ya ka onye prezident nke ya bụ otu bụ Prince Chigozie Nweke sịrị na ha bịara na ABS ka ha dọnyere ndị gọọmenti ukwu ma tokwezie ndị ABS maka ọrụ ha na-arụ na mgbasa ozi na n'ejije. Ya bụ Prince Nweke gara n'iru ma tokwa aka na-achị steeti a bụ gọvanọ Soludo na ọlụ mbawanye na ọganiru ọ na-arụgasị ya na amụma dị iche iche ọ na-ewebata n'ime steeti a na ịchụkwa ụbịam ukwu eru ana na ngalaba nke ndị ụmụ ntorobịa. O wee kọwaa si na ya bụ otu bụkwazi ndị kpọkọtara onwe ha ọnụ ma na-enwezi akara ha ga-enye ndị otu ha bi na Anambra steeti ka ha wee mara ha n'otu n'otu. Mgbe ọ na-ekelezi ka oke mmadụ fọrọ toro MD ABS bụ Soludo maka nnabata ahụ ọ nabatara ha ma kọwaa ya bụ nnabata dịka ihe juru ha afọ ma sikwaza na ha na-enwe obi aṅụrị n'ihi na a na-enye ha ihe rubere ha na Anambra steeti a dịka itinye ndị otu ha n'ọrụ dị iche iche na enwekwere ndị ntorobịa nke etinyekwere na One Youth Two Skills nke abagidere n'ime Anambra steeti a bụ ọchịchị nọ ugbu a. Aha m bụ Amaka Okoye maka akụkọ ụwa ABS.